Chineke nna nke eluigwe mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Chineke nna nke eluigwe mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Chineke ọkpara onye mgbapụta nke ụwa mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Chineke ọkpara onye mgbapụta nke ụwa mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Chineke mmụọ nsọ onye si na nna n'ọkpara pụta mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Chineke mmụọ nsọ onye si na nna n'ọkpara pụta mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Trinity nke dị nsọ, dị ngọzi, dị ebube, nke dị ndị atọ n'otu Chineke mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Trinity nke dị nsọ, dị ngọzi, dị ebube, nke dị ndị atọ n'otu Chineke mere anyị ebere, anyị ndị mmehie ndị dị mere ebere. Onye nwe anyị echatala ajọ omume anyị, ma ọ bụ ajọ omume ndị nna anyị ochie ha. Agbọla ọgbọ nke mmehie anyị, rapụ anyị ezi onye nwe anyị, rapụ ndị nke gị ndị jiworo ọbara gị kasị oke ọnụ gbapụta. Ewesala iwe ebighị ebi, ezi onye nwe anyị, rapụ anyị n'ajọ ihe n'elu arụ niile, na mmehie na aghụghọ na mmegide niile nke ekwensu, n'iwe gị na n'ọmụma ikpe ebighị ebi. Ezi onye nwe anyị, dọpụta anyị n'isi obi niile na nganga, na-enya isi na iru abụọ, na ekworo, na ịkpasị, na idebe iwe, na-eji ịhụnanya niile. Ezi onye nwe anyị, dọpụta anyị n'ịkwa iko na mmehie ọzọ niile, na-ebute ọnwụ na nrafu niile nke ụwa, na anụ arụ na ekwensu. Ezi onye nwe anyị, dọpụta anyị na amụma igwe, na oke ifufe, na ajọ ọrịa na-efe efe, na ọnwụ, na agha, na ọtụ, na ọnwụ mberede. Ezi onye nwe anyị, dọpụta anyị n'ịkpasu ọgụ niile, n'ịgbajọ izu nzuzo, n'ịnụpụ isi n'okpuru ndị isi, n'ihe ozizi ụgha niile, n'ịrụ otu na nkewa, n'obi nke na-eledo okwu gị na-ewu gị anya. Ezi onye nwe anyị, dọpụta anyị site n'ihe omimi ịghọ mmadụ ịghọrọ nke dị nsọ, site n'ọmụmụ gị na obibi ugwu gị dị nsọ, site na baptizim na ogbugbu ọnụ gị na ọnwụ nwa gị. Ezi onye nwe anyị, dọpụta anyị site na mgbe ogburu gị n'obi n'ọsụsụ ọbara gị, site n'obe nke gị n'ihu ahụhụ gị, site n'ọnwụ gị dị oke ọnụ n'olili gị,
site na mbilite n'ọnwụ gị dị ebube na nrigo n'elu igwe gị sitekwa n'ọbịbịa nke mmụọ nsọ ezi Onyenwe anyị dọpụta anyị na mgbe niile nke ahụhụ anyị na mgbe niile ọ dịrị anyị mma na mgbe ọnwụ na n'ụbọchị ikpe ezi Onyenwe anyị dọpụta anyị ndị mmehie na-arịọ gị ka ị nụrụ olu anyị Onyenwe anyị Chineke ka ọ dị gị mma ka ị na-achị nzukọ nsọ gị dị n'ebe niile na-edukwa ya n'ụzọ ziri ezi anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka ị na-achị obi ọrụ gị bụ prezident ala anyị na ndị gọvanọ niile na ndị niile na-achị achị n'ala anyị bụ Naịjirịa ka ime ka ha kwere na gị tụkwa egwu gị ka wee hụ gị n'anya wee tụkwasị gị obi mgbe niile anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka ị were ezi ọmụma na nghọta nke okwu gị nye ndị bishọp na ndị ụkọchukwu na ndị dikin niile ka ha wepụta okwu ahụ n'iru ọra mmadụ gosikwa ya otu ọ dị site n'ihe ozizi ha n'ibi obi ha anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka enye ndị minista obodo na ndị na-aga nzukọ ukwu ebe a na-eme iwu na-achị obodo anyị na ndị chief na ndị niile na-achị achị n'ala nke amara na amamihe na nghọta anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka ị bụrụ onye na-edu ndị ikpe na ndị magistrate na-enye ha mara ime mma nye mmadụ niile na-atụ ya egwu na-eleghị mmadụ anya n'iru na-eji ya aghụghọ ma ọ bụ obi ọjọọ anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka ị gọzie ndị gị niile debekwa ha anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka inye mba niile dị n'otu n'udo na otu obi anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka inye anyị obi ịhụ gị n'anya n'ịtụ egwu gị n'ijisi ike ibi obi dị ka ihe niile nyere n'iwu si dị anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka inye ndị gị niile amara n'ụba ka ha were nwayọọ na-anụ okwu gị ka ha were obi ịhụnanya nara ya ka ha mịa mkpụrụ nke mmụọ nsọ anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka ị kpọbata n'ime ụzọ eziokwu ndị niile jeghere ejeghe na ndị arafuru arafu anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka ị nyere ndị guzoro eguzo ike ka ị kasie ndị ume na-adị n'obi ka ị nyere ha aka ka ị palie ndị nke dara ada n'ikpeazụ ka ịtịda Setan n'okpuru ụkwụ anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị ka ọ dị gị mma ka ị gbakute ndị niile nọ n'ebe ize ndụ ma ọ bụ na mkpa ma ọ bụ na ahụhụ ka ị nyere ha aka kasịkwa ha obi anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị ezi Onyenwe anyị
ọ dị gị mma ka ichebe ndị niile na-aga ije ụkwụ ala ma ọ bụ na mmiri, na ndị inyom niile ime na-eme, na ndị ọrịa niile, na ụmụntakịrị, ka i mere ndị niile nọ n'ụlọ mkpọrọ na ndị adọtara n'agha ebere. Anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị, ezi Onyenwe anyị. Ka ọ dị gị mma ka ị lụọrọ ụmụ mgbei ọgụ, ha na ndị inyom di ha nwụrụ, na ndị niile na-enweghị ikwu n'ibe a na-emegbu, ka ị gboro ha mkpa. Anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị, ezi Onyenwe anyị. Ka ọ dị gị mma ka ị mere mmadụ niile ebere. Anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị, ezi Onyenwe anyị. Ka ọ dị gị mma ka ị gbara ndị iro anyị, na ndị na-esogbu anyị, na ndị na-ekwuru aha anyị, ka ị mekwa ka obi ha chigharịa. Anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị, ezi Onyenwe anyị. Ka ọ dị gị mma ka ị nye anyị mkpụrụ nke ala dị iche iche, ka ị chebere anyị ha, ka ọ ga-abụ mgbe ụbọchị ha ruru anyị ere ha. Anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị, ezi Onyenwe anyị. Ka ọ dị gị mma ka ị nye anyị ezi nchegharị, ka ị gbaghara mmehie anyị niile, na ihe anyị rapụrụ ime, na nke anyị mere na-amaghị ama. Ka ị werekwa mara mmụọ nsọ nke gị yikwasị anyị dị ka uwe, ka anyị wee dozie ibi obi anyị ka okwu nsọ gị si dị. Anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị, ezi Onyenwe anyị. Ọkpara Chineke, anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị. Ọkpara Chineke, anyị na-arịọ gị ka ị nụrụ olu anyị. Nwa atụrụ Chineke, onye na-ebupụ mmehie nke ụwa, nye anyị udo gị. Nwa atụrụ Chineke, onye na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Kraịst nụrụ olu anyị. Kraịst nụrụ olu anyị. Onyenwe anyị, mere anyị ebere. Onyenwe anyị, mere anyị ebere. Kraịst, mere anyị ebere. Kraịst, mere anyị ebere. Onyenwe anyị, mere anyị ebere. Onyenwe anyị, mere anyị ebere. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka emeghe na-achọ dịka esi eme ya n'eluigwe. Ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbara anyị ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbara ndị mere anyị ọjọọ. Edubala anyị n'ime ọnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe. Amen. Onyenwe anyị, emesola anyị ka mmehie anyị si dị, ma akwụghachila anyị ka ajọ omume anyị si dị. Chineke, nna nke dị ebere, onye na-adịghị eleda izu ume nke obi nakwa mmehie, ma ọ bụ ọchịchọ nke ndị na-eru uju, were ebere nyere anyị aka n'ekpere anyị nke anyị na-ekpe n'iru gị, n'ime ahụhụ anyị niile na n'ihe niile na-emegide anyị.
mgbe ọbụla ha na-emegbu anyị. Were amara nụrụ olu anyị, ka ihe ọjọọ niile nke aghụghọ na nyigbu nke ekwensu ma ọ bụ mmadụ na-aghọ megide anyị wee laa n'efu. Ka ha gbasasịa site n'iburu ụzọ hụ ihe obiọma gị na-ahụ. Ka anyị bụ ndị oru gị, ebe ọ na-adịghị nsogbu ọbụla na-emerụ anyị arụ, ka anyị wee na-ekele gị mgbe niile n'ime nzukọ nsọ gị, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Onyenwe anyị, bilie nyere anyị aka, dọpụta anyị n'ihi aha gị. Chineke, anyị ewerewo ntị anyị nụ. Nna anyị ha akọworo anyị akụkọ ọlụ ebube niile nke ị lụrụ n'ụbọchị ha, lụkwa na mgbe ochie buru ha ụzọ. Onyenwe anyị, bilie nyere anyị aka, dọpụta anyị n'ihi nsọpụrụ gị. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a wee rue n'ụwa ebighị ebi. Amen. Kraịst, gbopụrụ anyị ndị iro anyị, were amara lekwasị anyị anya n'ahụhụ anyị, were ebere lekwasị anyị anya iri uju nke obi anyị, were ebere gbaghara mmehie ndị nke gị, were amara na ebere nụrụ ekpere anyị. Nwa nke David, mere anyị ebere. Kraịst, ugbu a na mgbe niile wedata onwe gị ka ị nụrụ olu anyị. Were amara nụrụ olu anyị. Onyenwe anyị Kraịst, were amara nụrụ olu anyị. Onyenwe anyị, mee ka ahụ ebere gị na-arụ anyị ebe anyị tụkwasịrị gị obi. Nna anyị ji obi dị umeala arịọ gị ka ị were ebere lekwasị adị ike nke anyị anya, n'ihi otuto aha gị. Wepụ n'isi anyị ihe ọjọọ niile nke kwesịrị anyị n'ezie, n'ime ahụhụ niile nke anyị. Kwee ka anyị tụkwasị obi anyị niile na ebere gị, daberekwa ya, wee na-efe gị ofufe mgbe niile n'ibi obi dị nsọ dị ọcha. Ka nsọpụrụ na otuto wee dịrị gị site na naanị otu onye ogbugbo anyị na ọnụ na-ekwuru anyị, Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị.